Chimela yebele ekwekwana ka ihere mee ụmụ gị ekwekwana ka ihere mee ụmụ gị ekwekwana ka ihere mee ụmụ gị ọgwa gị ma ọnụ na-egburu Igbo ka ngwa gị eziokwu ịbụrụ m ihe niile Lord, I confess my love for you. You are all that I have. Onwekwa onye ọzọ nwelu onwekwa onye ọzọ nwelu Chima ọkwa gị ka m na-akpọ n'ụtụtụ ehihie n'abalị ihe ekwe ka ihere mee m ihe ekwe ka ụwa jụọ m kere ebe chi m nọ ihe ekwe ka ụwa chịa m ọchị ihe ekwe ka ụwa mụọ m amụ ekwekwana ka ifere mee m ekwekwana ka ifere mee ezinụlọ m ekwekwala ka ifere mee ezinụlọ m ekwekwala ka ifere mee ezinụlọ m ekwekwala ka ifere mee ndị na-efolo m ekwekwala ka ifere mee ndị na-efolo m ekwekwala ka ifere mee anyị ekwekwala ka anyị dị ka ọnụ akọrọ anyị ekwekwala ka agharị anyị ekwekwala ka ụwa chi anyị ọchị biko mepere na anyị ụzọ ka ọnụ kwuru njọ kwuo mma n'isi anyị mepere na anyị ụzọ ka ọnụ kwuru njọ kwuo mma n'isi anyị ka ndị si na anyị ata afụfụ ka ha fụ ka anyị na-enwe aṅụrị ka ndị asị ka anyị bebe akwa ka ha fụ ka anyị na-enwe aṅụrị ekwekwala ka ihere mee anyị tụgharịala anyị ọnọdụ tụgharịala anyị ọnọdụ tụgharịala anyị ọnọdụ di nwaanyị isi mkpe tụgharịala anyị ọnọdụ di nwaanyị isi mkpe tụgharịala anyị ọnọdụ unu si na unu ya anụ anya mmiri anyị fichaa anyị anya mmiri unu si na unu ya anụ ude anyị na-asụ na unu fichaa anyị anya mmiri Ifeọma ya ebido tata mebere gị ọ bụrụ na ị nọ na hospital ọ bụrụ na ị nọ na hospital ngwa binie chiri ute gị na ba ngwa binie chiri ute gị na ba nye na anyị ndụ nye na anyị arụ isi ike nye na anyị ego nye na anyị ego nye na anyị ego ọkwa ego na-akwụsị nọnsensị ọkwa na ego na-akwụsị nọnsensị nye na anyị ego nye na anyị agadi ofume ego oyibo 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 unu ekwekwana ka anyị dị ka ọnụ akọla anyị unu ekwekwana ka anyị dị otu a wee laba unu ekwekwana ka anyị dị otu a wee laba unu ekwekwana ka anyị dị ka ọnụ akọla anyị ndị niile na-eshie vidio ma ọ ya adịrị unu na mma onye ọbụla na-eshie ma vidio ọ ya adịrị gị na mma onye ọbụla na-eshie vidio ma ite ego ọ ya adịrị gị na mma ọ ya adịrị famili gị na